Silence. Silence ka ogbu ukwu okwu. Mike Ejeagha bụ the boss. Onye na-ekwetara bụ a curse. Egwu na akụkọ ifo, sụọrọ m ya n'Igbo. Mike Ejeagha bụ the force. Abụ m onye Igbo to the core. Bazini Amechi si na ndị carry cross. Maka the way I dey hustle and the way you dey hustle, my guy, no be issues to discuss. Since m bịara Lagos, I dey work. O nwere onye mepelu m to job. O kwesịrị onye Igbo fụ onye Igbo full competition, man, that shit really need to stop. All this hatred bụ the effect of the war. Anambra na Imo na chịrụzi war. Enugu na Ebonyi bụ ofu before, mana onye chọrọ ịnụ nwaanyị ọlụbazi war. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-eje eje na-abata abata. Ife ọbụla ị na-eme, ya bụrụ na aka gị dị ọcha, Obinigwe ga-agọzi the work. Ọsẹ bụrụ ụwa wepụla anyị war. Ọsọ ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ, nye anyị ife niile anyị na-achọzi and more. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-eje eje na-abata abata. Ife ọbụla ị na-eme, ya bụrụ na aka gị dị ọcha, Obinigwe ga-agọzi the work. Ọsẹ bụrụ ụwa wepụla anyị war. Ọsọ ga-abụ afa my son. Ife anyị na-ayọ Chukwu bụ ka o debe anyị ndụ, nye anyị ife niile anyị na-achọzi and more. Anyị ncha bụ mmadụ nwanne, nwụrụ ebe osu nsibidi tu eziokwu ka m na-ekwu. Everyday adị abụ April Fools. Anyị ga-ajụ governors anyị what they do. Anyị ga-enyochakwa n'onwe anyị ife anyị akpọkpukpe pope anyị. Ebe ọ bụ na ị nọ, Germany to China, ị ga na-echedekwa the code anyị. Onye Igbo na-agba mbọ blogger from Okada to a phantom. Gobono and your people never smart up. Be not in power and your people never charge up. Che, whoa. Arụ ya ba mma gị, biko ka ebe ọ ga-eje. Afịa anyị gbara ọkụ, biko ka efe anyị ga-ere. Ya nete n'onwe anyị anya, malụzienụ nwanne anyị wụlif na ya n'udo na-eme ife anyị na-eme. Ọ ga-adịrịrị gị mma. Ị ga-eje eje na-abata abata. Ife ọbụla ị na-eme, ya bụrụ na aka gị dị ọcha, Obinigwe ga-agọzi dị.